anọdụ abụkana anyị chekawasị ụkwa achọọ itigbuo ememe alụ wee sị unu bidebe mbụ anyị chekawasị ụkwa achọọ itigbuo ọgụ ụfọdụ kwa ọ na-achọ ọrụ wee nata bịa wee gbacha mgbe gbacha otu esi eme o wee mechaa wee ya ife o meziri bụ ọ sị na otu ya mfagị na ndị agha achụ n'ọrụ na otu ndụ 11 na ya ụmụdụ ise ka ya ewezi ya achụ ijekwesị na omeagha si mba mba gị jegodo sị nna na ịchụkwa m n'ọrụ n'ọjọgbukwa onwe ya ichezogo na ọmụ mgbe a ga-ebi achọ ọrụ ebe a ichezogo na ọmụ kpochara otu esi eme ya na ọ na-abụkwana anyị zụcha ụkwa achọọ itigbue onye amaghị onye meri ọgọ onye na-abụ igosicha ya ụzọ ọmaghị ube n'azụ onye na-abụ osi n'ọgwụ kebesị ọgwụ